Ụfọdụ bụ ndị ga-ejelukwanụ, ọ bụrụ na uche ndị uche nke nwoke dịkwa ebe ọ nọ, mana ọ na-eche ka oge ruo. Ya bụ ife ọ na-achọ na Sokoto bụ ife dị na Sokoto. Otu a ka ọ ga-abụ nwatakịrị alụzie, asị, "Ngwa, nee ya, Emeka, nụba nwa m nwaanyị." Ma Emeka bịa, ọ sị ee, na ọ chọ ịnụ nwa gị nwaanyị. Otu anụnwa emegokwe ya bụ ife otu o kwesị isi wee dị, otu a ka ọ ga-esi wee dị. Ha ruo oge akalụ, ewee jee nụọ ya bụ di na nwunye. Ụmụ nwaanyị adịghị enwekarị okwu, ụmụ nwaanyị adịghị asị ee ma ee e. Ụmụ nwaanyị adịghị anọkwa n'etiti ebe a na-aka okwu. Ọ dịrọ ka oge ugbu a ọ ga-abụ nwaanyị pụta sị ee ma ee e, na ọ chọ ma ọ na ọ chọrọ. O nwere ike sị na olubeghị oge ịnụ di, na ọ chọrọ inweta enu, nweta ana. Oge ochie, nwaanyị adịghị enwe enu nke nwaanyị ji enwe anyị. Nwere ife na-aga n'afa nke nwaanyị. Ife ọma bụ na ọnụkwa na-alụ di, ọ na-eficha, na-azakọ, na-amụ nwa, na-enodo ụmụaka ya, na-eje ọrụ ugbo. Ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nke taa. Si unu daalụnụ, ka ọ dị na mgbe ọzọ.